Alakwa. Get in a pretty way. I know. Think it. Memon help me. No more than a pretty body when just got now. Never they put a pen name. Hanyonga Agnes Nachakorobia. Yeah, Boyoma, Nabdania, only when you're Ejafuzo. Naga Monaga, and an equal, only the Ejafuzo. I will tell me Shoku. Ejimi Ahuzo. How like Abiam Memonego. Tokotishi would think him, I took her. I marry him with me. Ihomanya Hana Benya, Pushobia, Obiamone, call Nichogo, Ihoma. Jimmy, Chum, or Agnes in Kem Marcobos. Agnes Goldie. What? Chum, Orange. Honey, Homana Bian Agnes, Mobian Agnes. In Kemunegu, Chicabiana. I'm one hour Boshozo, Abiakutim, Ogoku. In what I'm guarding. And your woman are vague. Oh, in case you get a quench on high woman are vague. Memonego Tokishon, my yasama, Yoma Nabian Agnes. More than a moneg. Yomana Bianonyag. My yasama, Yomana Bian Agnes. Kaima can Nanya, a Kurtonanya, Jirania Zeka. I'm one hour, Boshozo, Abiakutim, Mogoku. I try also. You know what I'm car. Okechi, Chioma, Okechi, Chioma, Okechi, Chioma. You know what I'm going. And Mamma, Jik me agua Agnes. Jik me agua. No, I'm agua. Yeah, in a time of no the wicked. Lara like a wicked. In a time of no the wicked. It's already wicked bad. Okay. Cobo. Bad ankle. Mama. So I'll see you home. Yeah, Rabbi. Mama, oh, William, some can go. Mama, Imago, Mwagbelufi, Corins, or so natural all them. Hey, you can let the rich you could quick. I just go Magbele, Jacob. If late, I can't attack a man, I just go Magbelo. Jacob Magbele, play. I just go Magbelo. Mama, I can't need to go back. I give you corny. I go check I'm then to Kurumake, one laka. I go bogey for Lucy, I go quadzi. Let hear us. Imama can negi. I keep you cool. Abuquano, you know, Abuquano domo you. Abuquamo, you know, no, ne be for the to. I took more yag, ain't a name my body. I give you college in chocolate. I give you. Chicken, cash we go do remittances for I'm so coming walk. I go home. Hi. I'm taking a nick of Mam no mess. You will never get you make Mam Hanya. Kichu. Querium Choro can go. Imoni Choro can look Namapa me me. Bob Lab Lemu Warena Bomania Bruma Fanek Correns. Obum Ganem I just know they just stand open. Agnes, eh? You have no good and manabata. Pomno, heflete akala taka akala kaka ntina banula yana kwa na misheflete ku kaka ifura mo kwa na nya eflete ku akala taka na je ko magbelu ya mala kwa gbelu ala ko gum tagbelu ala ko gbelu ichoro me mjera gbelu echoko ofu mozo mo gine imago no bona me jera gbelu ni fe gmenya echoko ofu mo gina ama bi omugombo eflete ku akala ata kana je ko magbele krekere no ne imago na mafamu ngwe ka habezo ku bi nefu imono ngba blable mu na fodaga nwa afa baba mga na emem
If there, Magia. If there, Magia. On the women. You have no begun about a man. If late, Akalata Agnes. If late, Kakala, Majeko. Agbelo kakane, agbelo do tutu na jeko gu. Efule te kwa kuro. Taki e proof mo tune amoja he. Wa bo to pili ma di shin be e proof me da ya. Taki nya ha bi ani ga to di mo draw no. Ifuru emele na ruma ma. Tabaga mo shanya na. Tabaga mo shanya. Ma ya bagalem. Pasito. Pasito. Alibema? Kema kandi begi. Adamu no. No ne nwunye mu be na no. Okwa nwa yi kan be deliverance. Nwam. Kpọpụta na ya no, ana ekpeze kpọpụta ya. Meftere go shin mi no sala, ma chere nwunye mu lọta. Kebe nwunye ije. O jere ashaban, imana ashaban tereka. No digo nso. Me butere go shin mi no sala chere obia ma ekbeze. Kpọpụta adagi nwanyị. Mgbe anyị mebeze deliverance nwunye gị bata. Ọbanye kwuo na ekpere. Kpọpụta ya. Kpọ adagi nwanyị. Agene. Me butere go shin. Ka butere go shin. Agene bia. Okwetu adigi mpa ka ọ dịkwa ndị ọzọ gba na-eche. Agwa mi igaja na uri ye ni tutu le ni mani. Papa. Igaja uri ye. Aba igaja me va. Igata me va. Ikoto no mo. Ega na roga na fo imo. Mo me se depois esse non ta por henye, non ta. Allow. Kote no mugu ter non ta. Demo ye ga ma Africa ni se. Also ag. Africa ni se what? Enye bo. Da bi haram dan won. Enye bo pasito. Opere pe na nye pe. Pasito ala. Pasito ala. No. Ka ikpe na for Jesus. Oh, Amen. amen. N'ike dị n'ọbara Jesus. Amen. Ike dị n'elu. Ike dị n'ala. Ike dị n'ebe niile. Aha Jizọs karịrị ya. Ya. Ama m n'ike dị n'elu. Ike dị n'ala. Ike dị n'ebe niile. Aha Jizọs karịrị ya. Ike dị Mashalabadosh Kalia. Nah, Jesus Christ. You can't get in about Jesus Christ. You evil spirit that is tormenting this body right now. At the mention of that name above every other name. The Bible says at the mention of the name of Jesus Christ, every knee shall bow and every tongue shall confess that Jesus reigneth. Now receive the fire of the Holy Spirit. Fire! Fire! Shalabosh! Let it begin to burn. From the crown of your head down to the sole of your feet. Fire! Fire! Le karatata! Out! Shatole radadosh! Oh my God! Happyaka! Holy Ghost! Fire! Rakosh Kalamorona! Now! Out! Shalaya Kalados! Out! Sally glass! Retetete! Out! Rapuyaka! Out! Shakatale! Okay.
Rakosh kabaraba. Hallelujah. Pastor. Hallelujah. Agnes. She's healed. Pastor. Pastor, Igbo. Weapon manuaka. Weapon manuaka. Give me one deliverance. I am an anointed man of God. Give me one deliverance. Deliverance. Only go where? I don't money in a Giara. Oh, hallelujah. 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 What's the make we can go? Oh my God. Himela zapotamo. Uche chukwa bugi uche madu. Himela o. Himela. Mayiga jua kenye na emebu. Gina megide ge. Oka. He wuru moka. Va shibiri ha na me. Va. Oka bu na wulide. Gwa gemonti. Bido tata gaba. Di ozo ga abialia. Gabu di nke enigwe kwọla aka sacha na ewote. Nwoke a ga-abata ọ batara n'ozugbo ọ nabata ya. Ezoku. Mmegharị niile a. Eze Chukwu oke. Nzuzu niile a. Ha bụrụgo ihe mgbe ochie. Chukwu anya. Inwerego onwe gị. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ya bụrụ m. Gekwe m ntị. Dịka emeworo ya, akwụkwọ nsọ wee sị na ọ bụ na achụpụ ofu mmụọ n'ime mmadụ. Oje kpọkọ ụmụnne ya isii. Ha abịa ka ha bịa dị ịsa n'ime ya. Ha bịala ọzọ. Ọ ga na-abịa n'ụlọ ụka na-anata ozi ọma Chineke ka o wee dozie ya. Ka ọgwụgwọ nsọ ahụ nwere kịta wee bụ nke ga-adịgide n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ya bụrụ ha m. Ka Chineke. Onye nwe m ekele gị. Ọkaka dike na dị mkpa nara ekele. Ọ bụ gị bụ aka na-agwọ ya. Ọ gị kọwara osimiri uhie. Kwatuo mgbidi nke Jeriko. Gị na-eme ụmụ mpịampịa mmụọ ha gbaa ọsọ gbarie narie. Nna ana m ekele gị maka ịzọpụta Agnes. Ana m ekele gị maka ime ya ka ọ bụrụ onye nwere onwe ya tata. Mgbe na-ekwubi okwu na-asị na ọ dịghị atụmatụ nke onye iro ọbụla ga-enwe isi ma gaa n'iru inwe isi na ndụ gị ọzọ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ya bụrụ ha m. Mkpozu m ga-abịa ka mgbana gaba maka sị na ndị ọzọ na-eche mma n'ụka. Ife unu ga-eme bụ unu ga-akwado ụbọchị ụka ka nwefu m ga-eji tụrụ Chineke mma na-ewere ya bịa n'ụlọ. Anyị ji ka abịa. Ọ bụrụ okenye a nwunye m na-azụbụ n'azụ ụlọ. Nke ọbụla. Ewu. Dịka Chukwu. Onwe nwaanyị gbatara m mgbọta ewu. Agnes. Anyị na-eweta. Soli abịa ụlọ. Ọkwụrụ na-eli mgbọta ewu. Ọfụma. Ngwa ka ọ dị. Ladore pa. Anyị amashi. Au. Gị bịa nye ojiji awụ nwoke. Eze Chukwu oke abịa ma gọzire gị. Ọ wụrụ m ọkụ ọka na-enwu m ka ya shimile ha aha. Papa bọchụ dụrụ ọsọ kụnya ekele m n'ọkụ nya yere kum. Ekele kobe gị me ga mo. Maga ọba ore me ọzọ. Oh. Chukwu anya. Anyị na-esekwu m gị na ịchọrọ ọgwa m na-agwapụta ndị fụlọ. Nye chọrọ ọgwa bụ mụ Nkechi. Ya bụ mbụ n'ọsọ shiba ya bịa mbe. Nkechi ntị na Ifo Nkechi ị na-ene ya Nkechi abụghị eze ene. Maga nke bụ mere. Nkechi abụghị eze ene ebe m na-agwa gị na Nkechi abụghị eze ene. Ha na-abụ na-eje. Hai, ọ bụghị eze ene. Nke bụ mere kanam. Ka ise m kanam. Anụnụ m onwe m o, ịma na mmacha osogbu. Anụnụ m onwe m hanya. Nkechi jere bịa. Chama. No, gonna go back Agnes. Ihe ọma ha na-abịa no Agnes ya na-ekpe. Ni na juji. Ni ji abịata bụ mebi beta ya na rọtaro. No gonna be dem moro. Beba say how Agnes nyi na kagbu ọ bụghị ọnya. Ọsọ m na-achọ ọma. Ọbasị mo. No my tomorrow. Yes ama ka ịmara ka yes ihe ọma ha na-abịa na gị. Hombogwa mo. Masa na like ya gwale mu di eve. Mbara ọsọ m ka na. Ifo Kechi fi nene ya. Kechi abụghị eze ne. Ekre pepe. Zerenye. Ino he na gwa ọbụna obiekto nse kere agne o asala. Echukwa na Nkechi bezbene, ha? Aye be Nkechi karubu. Je jomi anya oderi nka she eri okakare ekme ha. Ha my dem na Nkechi nye bi jiji na atamu no
monu. Oh. Ofu na se police of market mo gba. Bam. How? Ama ide mune nwanya bu. O meme mere n'ifu. Oga ma na zi meme m kwa mpete nazo. Oh. Nga na chere m na atu. Ima Dikeh Nkechi kiregu. Agne o. Azala ko mu te. Azala. Oruta gise. Isi alare. Ezoku. So na ga mo nyam nweru. Yes. Go back na ka nyam onya kim bi ga ama. Yes. Ede ke na te aza. Nkechi de no wa ma na wa de don jo hanya. How? Nkechi egbo m no. Da me mkide ke mi nyong mi ngedon. Ana ko ogba mo. Agnesi atọgbemu Agnesi wezika atọgbemu Adi nom Bye. Agnesi wezika Ona abia. Allah. Kakuru. Uno biara hanya. Chere no mo na vitocha. Video. Ayo. Dia na iwe ndo dia obia. Kalu no. Ewa yoma. Kalu. Omo masara. No. Udo din nai. Asin lo kabia. Kamu lagi karya. Kayak pakana. Asina Dikeh tolu. Iveji Dikeh me. Mo meri veji Maria. Ona we na. Ezoku. Oya kanji we bia. We be ba no ka ya wara ka we be wa yo be ye ka. Onya gugu ya. No. Onwe no dala challenge no na be chapel of man. I can see ambia mama. Iyo kwe ka enwike wole nya wodala. Mana nwanne nwoke. Dala. Maka dafu ki afu na ifo kan sifo. We chama. Ogi fudara. Omo nwa fo. Hey. Ge nwa. Omo nwa na. Go nwa fo. College ka fo. No. We be ba ka mi ya ba ka we be ba iworo ko ye ka we. No. Onya bugu ya. Ije biara maka. Ije ke de manwa m. Ide ba yo moja. Ana masi. Nka e bia ba so gini na. Ndo ko. Ndege na ngi hano bia. Nife me wona ija ka obodo jambo. Ya mere m na nwanne nwoke ji were bulu biaba. Na ndị biabazi ọzọ. Mana ndị okenye. Na ndị ba anyị soro biazi. Anyị mezie ka esi eme ibe. We chapaka. No. Ọ dị mma yiko dị mma. Maka esi eme na Bible na eti wono bia. Anyị ga-ajụwa no esi na ifuru dala. Anyị ga no dala maka ama ma dala nwa chọ kunu nwa ho ya. Ya. Na ya. Ajụwa nwa m ka mmalụ ma gwa bụ. Ma yikotakwa ihe ikuru. Obi dị ya chọ na ọjị. Choba, ebe ọ bụ na ọjị. Choba ka mmalụ ka. Na bubaleka. Buba. Awo, ani na pe pa na mere da ga do. Ejekom ya nwa mu na ejekom oni chado. Yare kwa ni jete ga do. Ejekom oni chado. Choma Nkechi choma yare ma kwa yo. Angi. Akolozo. Inuma, akolozo. Ichuganya.
How? Unakwala no son. Okechi, akwala ozo. Inuma asna me gote ni bread. Ah, chama me de bread gotele. How? Kakiro mobe chisla. Ino. Kajere. Dora yo. Ay, balin. Na keme tona nyamoga ya goma kwamo. Akna na nyamoga ya. Ay, balin. Ah, shibuga ya goma kwamo. Ah, chama. Ekpamuno. Ekpamuno. Awo. Ekpamuno kwara. Awo. Ekpamuno. Oh, I'm so I'm Jimmy. At least, I have no one to talk. The morning, I am not fully there, my wife. I met up there, my wife. I tell you, you look more. The morning, them more. If there's been more, oh, I can't Jimmy Jack. No, we're more okay. Who look at more on Kelvin, a ring out from my. Onye purisi ga na fuzo ekuru ga na efu ngfuro gari je agi ne moro ni dai moro ni dai agi ne na yene na adoro Ini Edo. Like us. Banning of milk. You can change Pemble. Which you wish you can move. Fruit and milk. Not from my garden. Emi just name na football. If we na be ama watakari. Igba bo me. If we be ama watakari onwa. Ezigbo nwa m dị ezigbo mọrọ. Nwa m dị ụsọ. Papa. Agnes,
Papa. If we're going to go to the Musso, I'm a shamash. Ni my book with any Alijam. Over the Mopadina. Asmaga? So no, but the Gumpolina and Polina. I'm a shamash. I'll get there. I'll get there. Over the Musa Mashamashi. One is you a mambo. You have. You had to. You are man. No, really bad. I get to the machine. You get to go jam. Oh, it's a cookie. Anya. Chukoki Kabiama. Anya Mash. Oh, Chukwanya. Him to over the boat. If we're born in La Magie, you could have. You could have machine go. Ami. No, him Navagabo. Who take the rallo? Who take him again? Chemdral. Who do go to Benalo? Nibe, Peteke. Evelyn low. A money nig, Buena Bill. Moju Mone, Urute Bay. Who to be to Benala, Nibe, Nemunaga Jipitego. May Wooty Munagi, Zachina, Montagia Moremo. Yes, get you Yalonia Billo. You are Bill, Nibukanala Peteke. Imagi Hedoy, Mary. And the buying with dish. Sora and dish, Imagi Fahana, son dish. Sora, Bendish Benegilego. And go. Any little Belania. Any Lehania. Then that will live Lub Hill. Any Lehania cracker. Can I will go? They have a bellow. They have a woman. Any Lehani fool. I could any fire she hang it. More than this man. More fun by name. Mary Modern going one. Oh, So what the Mamma Yele. Mameko, Emejako. I will learn some dish. Modern going. Oh, Okay. very music. Funny Collins. Very niche. Oh, finish modern going. Papa, I'm going to make it. You fool. And I'm Lata. I know you let you. I know you let you. Latanere. Huh? I know you let you cracker. Oh, Is a Chuku Kabiama. Anya. Chukwanya. Oh. Agi, ha, Okechi. I'm sure you go, man. Let's go. How? I just got to come to Bego. That's on a I just got to big. Go down, my German colony in Cherokana. One me, I've been. As a memo, Jagbagne Corins, ne Corins, Sonagi Cara. So, noon, Garai. Even when I hear not son and ya. I could tell me one in my head. Imane, Yam Jacotin and Mamma's room. Nende, Agbel. Na no way let our papa she not will be by my message. How can all of us and I in me? A sniper go no ball or the boy. But man, be many money the come away and you would be so bad. How? Where are you?
again. Que o da pode here? Que bisis que You can do in the buy. Ana teatro. It's a show hole. Ibu azim na magina super. Bosam dia na buni. Oda zini biz. How? If telling no papam. Imane papam jere panya. Papam jere panya, bro panya, yari ho je yeme ne panya. Jalro nyu bola tare. Ya bona na asu ban, na asu ugbo. Kini kana ugbo. Ima me fish, ndagbele. Ke oya gusi ene. Ya adima. Again. Ima imezibom. Ima palu. Je de amoro. Eu asa begin. Ngom no bone me bo asa begin. Negezera asa bob. Hey, again. Yeah, asim enjoy kissing bossy aga zdazi akwa egejiwe me marriage introduction. Akpolisa. Ijua. Popuno, plate akala ataka. Kana mo gonna bo marriage. Oh, introduction. Mbosi mabia inoge. Ya gani gazutana kwa mbosi ame. Oya we na so di no Igbo ajunu ma akpolisa. Again. Bosi esi no na so ndegete. Ombia kansero. Ha benem na. Kambrugi no bokinso. Hey, look, I'm in it's late. Akalata can any many to do it. What's what? If I'm not going to be back, yeah, I can't come there. Oh, you Kim. Agnes ni bumu. Agnes ni kusoma. Agnes wezuka tobwemo. Agnes biano yiri mukaina. Asa bobo mbuno bi biano kporo mukaina. Uge wenja fuzo no wokwa gi kam neche. Mama mbuno bi no wokwa gi kam neche. Asa bobo njemonu gi kam neche. Asa bobo mbuno bi biano yiri mukaina. Mi marane lo wani tiniwe konwa. Mi marane lo wano sinachi. Ekele diri chine konye keregi. Ekele diri chine konye jengi. Agnes wade manowa yalo. Agnes zinde mama mawara mefu. Agnes wade manowa Agnes wade mama yalo. Kemgbe si n'igwe bịa n'ụwa ọ dịghị nwoke hụrụ na ya ma mgbe ntiri ịga ya lere obi mgbe tọ yoro m mgbe zute gị n'ụzọ obi mgbe tọ asa bọbọ njem ọnụ bịa n'okpuru m ka ị na Yesi narapuwa muwengo nna marapuwa muwengo ọkwa gị na-eme mobi ụtọ mọmibe ọkwa gị na-enye mobi anwụrị nne m ọkwa gị na-eme mobi ụtọ Adamu ọkwa gị na-enye mobi anwụrị ọkwa gị na-eme mobi ụtọ ọkwa gị na-eme mobi anwụrị maka obi tọ gị bụ obi tọ mwe maka obi tọ gị bụ obi tọ mwe Adamu maka na obi tọ gị bụ obi tọ mwe maka obi tọ gị bụ obi tọ mwe
Nchaka njebe iyi n'ụwa kwa gị ka ndele. Nchaka nsiwe nri n'ụwa gị ka ndele. Nne m gbuwe m n'ụwa gị ka ndele. Nna m gbuwe m n'ụwa gị ka ndele. Eze gị ju m n'ụwa gị ka nsala. Asabọ biluwa m n'ụwa bike m ọkwala m obi o. In fact, I gave many places. In fact, Mr. Beast, Sister Beast, Auntie Beast, Uncle Beast. In fact, Brother Beast. I gave Yaka. I will tell you. It's a contract. I'm not going to love you. Ndogo kabo No. Hi. Madam, no. Adango ro. Ada bia. Ogago. Hey. It's madam. Oh. It's madam. It's madam. Oh. Why you in here? Oh, you in here? Oh, you in here? No. No, Gago. Can I hear? Can I have? Oh, can I eat? Oh, can I have? Hey. Allah. Oh, you kim. Allah.
Bia, Jeba. Hey. Ele China. Ele ago kwadi. Deni. Ejerazi. Ifro gba. E ma no gba kita. Icho yin igwegbe. Ije no gba. Ifro ku ya. Ifro ku ya. Hey. Cho yin igwegbe je ba ifu ihe o teriru. Ana akpo ushe. E ma ni bo ya gbe nu na antanga no ta. Si agbele. E mo ye cheche. Ya na akpo ihe ba ihe o tere ba. Ya na akpo ya ushe yi. Ushe. Iru e ba kita na, you know na moto akita. If show ya. Do sweet ya. Do sweet mama. Mama. No. What do you call? Ndi ba yen. I go me kese mi anu. I ba yen wan ma ko go sai oye budi. Abata batamaya. Ya. Onye ebelo. How. Onye bo ifiri bai. Okay. Bajo. Jo chinye ne jen obodo ndocha. Iyo na kwebo Jo chinye obodo ndocha. Mfo bukwero. Ada. Oh, Agene. Papa. Ijo ko jefuru mayanya. Jere hidi. Irukoro nyomo bia bujigi. Ivuvu nga ya na kisha injigi. Ma mara mona nya magian. Oh papa. Jere. Oh mama ka gel. Ijere o. Asa bobo mbuno bia no kpọrọ kaina uge wenja fuzo no wokwa gị ka m na-eche nwa mbu no bi no wokwa gị ka m na-eche asa bobo njem ọnụ gị ka m na-eche asa bobo mbuno bia no yiri kaina ni marane no ni marane no I get makana nna ya abụ ha chọrọ ikpe ekpere ewepụ okwu nwam efro na ebuzi nwam kịta amụtago m ọzọ ọ ya dịrị gị na mma ọ ya dịrị gị na mma nwam ị ga-amụta nwoke ị ga-amụta nwaanyị Chukwu okike abịa maka agọzi gị efro ụgbọ ibe ebe kịta ọkwa bido obe ya ị ka bidoro bido ị ga-ebido ụgbọ ego kịta ịgogo ụgbọala kịta ị ga-ego ụgbọelu ụgbọ mmiri mba ọ dịkwa mma ụgbọ mmiri ga-ekpo ekpo oke ị ga-egbu ụgbọ mmiri mana ma mbụ nwa m n'ime Chukwu okike abịa ma ya gọzie unu nwa m ị ga na-erubere di gị isi nakwa nrube isi ka iji ya ogwu a gụnwa ga na-afụ nwa m n'anya nọọ ihe iji ya ogwu ya ị na-erubere isi nwa m gụnwa ga na-afụ ya n'anya ọ na-adaba na moto ejima Chukwu ya gozi ma so ba do me lady anyo fuma le ko la pa yan omogo Ala beya
My baby, my Uncle, Amaka. Amaka. Ijeleji. Nemo. Kekesifu. Uncle come to the contract in the anyway. Hey, okay, the enemy for you, Murajan. And we find a Jessica. I never said, oh, I cannot say a baby. Baba say maya kaidu punda. Baba nde madu maya. Na bayar fam. Bayar fa kaidu. Ndaro aworo na milio gene. Kaidu punda gana. Na ngono maya kaidu punda go. Na cheji bugo na better ai ba sibia kitara ka. Hey, unafanya nini? Akaba yeba. Amanda kweba. Amanda kweba. Adala. Adako. Isso vai drogar. Aguru kwe. Otako. Otako. Aguru. Agem. Akai. Hey! What is your one? The Fenian. Uncle. Ijeleji. Okay, Ijeleji. look at that. Na iwe wala. Okale kumeba. Ole kuchileba. Unzo badro. Ole kumeso badro. Age. Hey, wanya la sika maka. Age. Uncle. How was the one? We jet. I know maka. Anya ngota ke bana ajo. Una. Mba. Anya ngota ke bana ajo. Yeah. Ndogo, no. Ulu tare na Christmas. Ndogo. Dalu no. Hey. Dalu no. Hey, come on. Akale kuteku mebo. Ke ma ya fusi nwanyi ozo. Ihe omechi kodorie. Bure na apo a. Ke ma ya fi ozo. Akese kuchoza. Mota mudanya. Anumdi ade kwa mama. Ai ma fusi ye agi. Aya, hey. Njeje na mo. Eje mo kai. Nje tamu mo eje. Eje bia. Mu ebuzo je. Nje che du eje. Aye jo mo go. Okay. Hey. Oda anguzi gomma. Oyo oboda angu. Anguzi gonkunu. Angu sigo. Waize mo. Waize kudeya. Waize mo kamwa na mwa. Fosu madam mwa. No ze jibo mo. Hai. Fosu madam mwa. No ejebe so mo gewe mfioso. Waize mo ya kamwa. Ndara waro na milio gene. Wait, I'm coming. Get on over here. Oyo Kim, you are welcome to my paradise. How? Hey, come no. Asado. Agim. Asado. Ibadem nom ne eligwe ibu. Mu ge dutere papam, dite mamam, dite Nkechi. My baby we no eligwe ibu. How? Hey, come no. Eswadro, o me take ya kwata se hanine o. Me se ya kwata se hanine. Meanwhile, this is Zamani. Okay, good afternoon. Zamani, how are you? Good afternoon, guy. What now? What's angel from heaven? What now? Angel, when you come from heaven, everybody. This is what I
When I come around, if I say, Salam alaikum. Okay, this one pass labor, pass fire, pass water. One night, you carry this one, they go for road. Hacker, fire everywhere, light, everybody could see him. You were the bodyguard, eh? Over bodyguard. Oh, get man. You have a nature repo. You have nature is the Yeko Gazatari. I forgot a man I know. If I carry mum. I did argue. Here, get it. It was enough. Can't buy any better. Mubiamola. I became those on yes, women. Oh, I became huh? I got the one. I want to look at me. I just was a popular. When you die, Pierre Molanam Gamma. The snake on the god. After the mobile head, you don't know any food. It's not snake. I can't know. You come out of the new. I come out of the gear. Okay. Alright, so I'm going to say, I just go. I'm going to kiss her. DJ. Okay. There was a way for you to make it. Eba beba na sabo. Como não? Give me it. Ugo. It's called shower. Acolisa. Idio como não? Eba na sabo. Vai dizer. Como não? Ok, não vem? Como não? Não dá bem água aqui. Não mancha. Como não? Essa boba me manda nem de bebi. Eba, o que devia não. Como não? Essa boba. Abo bonye. Agora a volta o que já sabe que já passa muito nada. Minha, né, bebê. Hoje nem liga ush. O que assim, eu é o que por aí, como que. Como não? Como não?
Man, you guys really messed up. You say I'm your friend, but you failed to attend my marriage ceremony. Collins, please, we are deeply sorry for that, okay? It wasn't our fault. If you saw what happened to us, honestly, you are going to be tears. No, it was my fault then. No, really, the problem is this. We actually was on our way coming for your traditional marriage. When we got to the head bridge, we knocked down an academy. We had to take him to the hospital. Exactly. We stayed there till night to make sure that the man is fine. Where are we to go? So tell me, where's our mom? Bring her one seat. She's this side. Come Hola. Agi. Agi. Oh, you came. Wow. This is my wife. This is Kenneth. We call him Kendo. Peace. This is Paul. We call him Polo. Guys, this is my wife. Oh. Meet my friends. Agneo. Yeah. EMG nana bịadị n'oge bụ nwa na akụzi. Mana eche m letara akụzi anyị gịbịa ya reke chop. Ọsịna chop nnọkọrọ. Aga ọ na-eme chop dọ. Ọ tọrọ nwe ka ha nya. Ọsịna chop nnọkọrọ. Chop nnọkọ. Na chop nnọkọ. Chop nnọkọ. Come here, man. Huh? I want to come in. I'm chop knocker ben nakisi. Chop knocker. I'm going to be fu. Wa. Chop knocker ben nakisi. O se ho ben shi ekele ne no chado. Palo. Chop knocker. What's the meaning of this? Did you just hit me? What's the meaning of this? Is this the way to greet your place? Please. Do you teach her how to box and walk? No. Never mind. I heard you when you breathed in. Okay, I'm good. I heard you. Don't worry. I will have find a man a bang. I ain't clear nana. I don't hear what you're talking about, but it's okay. I heard you. Don't come close, please. Okay. Good. I'm good, please. Mama Clement. No. I said I'm okay, please. I'm good. I'm out of your place. I'll see you guys later. See you guys later, please. I'm not Clement. I'm Clement. Don't fucking touch me, fuck. I'm not going to have an enemy. Only to make Clement. Agnes, what is the meaning of this? It's only posing name. Oh, I'm a feeling. Paul! Kenneth! Again, Asabo is about to work. Okay. So take this phone, keep it close to yourself, so that you can receive my call whenever I call you. How? No, it's not like that. Let's keep it straight like this. When a call comes in, you slide like this. Fiam. Look at this, take this. Just don't touch. Slowly. How? Who don't even have police? Yeah, you do so. Okay, Haro. It's a phone. It's a phone, not Haro. How? Alright, meanwhile, I'm off tomorrow, okay? This. Bye. Okay. Jadoro! Alright. Okay. Haro! I'm going to go to the house.
If I'm telling you, Mama, I'm not because I'm telling you more sugar. How? I'm sure that's. Electric madam. Hey, what are they doing about this place? I told you she does. I'm sure that's. Huh? Cook up for food. I'm sure that's. La. One and a heaven. Here, heaven. And then, I'm not madam. Bring them. Come. Come. Now kitchen there for. Follow me. Hygienist. Going to come back. And what you're going to do in them, if I give you 7 days. 7 days to pay me my money. I told me I could I give. How are you? And the morning. Hit the water. Clemura, a man and me chain Peter in la film bass me after baby. I give. I have decided to get you a teacher. A police. It's your commons. Okay. As you then, it's your capotagi on your cousin. Good boy, come back to me. Mbema gore ko ile ha. Amo ma ekube, amo ma ekorome, amo ma ekopopo, amo ma ekojapa, amo ma ekonkash. Good boy, back to me. Agi. Obiri fa kami. Achom mpota onye ga akuziri kesi asui. Kesi live city life. Apolisa, ijoko mo ozo, gini bo city. Okay. What I mean by city life, here na call like a city life. Kesi being the neighbor coming Kesi, if we find there, let me see big madam. Indiana, Brasio. If you capacity as we will know, it's actually can ask some more. Choking up for me, a bomb, I'm bomb the man, Mama. Ashokina be gyan mges mam ga bure me go tie. Oba ne man na gwa. Oba ne man na gwa do. Aga ne me ko me. Ashoki gyan mges mam ga bure. Bal ga fa gyan mges me go tie. Bal ta. Gyan mges. Nyari ja uta. Gyan mges me ga bure. Dalla girbe kamera nya. Kai. Madam ane free afa. It is separate me and Allah. No, us not gonna a free. Jaggen was a man.
papa Agnes, no matter who has so many young. Follow. Can somebody tell me what this fool is doing in my house? What is he doing? Calm down, my guy, okay? Everything happened in my presence, okay? It was not his fault. Okay, whose fault is it then? Mine? Do you know what this fool came to tell me in my house? Do you know? It was my wife.